No, taa bụ Satọde afọ n'aka ụwa nke ehihie a. Abụ m Austin Nwabueze. Isi akụkọ: ọgbakọ mmebi iwu etiti ala anyị na-esosi ha ike bụ ndị ji ọrụ ngo dịka o si metụta ịrụ okporo ụzọ nke gọọmenti etiti na-arụ na mpaghara ala Igbo South East wee sosie aka na-achị steeti a maka ọrụ mmepe ya. Ụlọ ọrụ NCAA bụ ihe ga-amachi ụlọ dịka o si metụta ụlọ ọrụ ụgbọelu Qatar Airways maka imegide ndị njem ha. Kwesịrị anyị n'ọba ozi anyị dịka anyị ga-esi na ị ga-abanye na Apple Radio Garden app gị site na Google ma Apple Play Store. Ị ga-abanyekwa na webụsaịtị anyị na www.esbsenugu.com. YouTube anyị bụ na @esbsenugu-official. Instagram bụ na esbs.enugu. X bụ na @EnuguStateTV. Facebook wee bụrụ esbs-enugu. TikTok bụ na esbs.enugu. Akụkọ n'uju. Ọgbakọ mmebi iwu nke ala anyị dịka o si metụta nke etiti bụ ihe zọpụrụ ije inyocha enyegasịrị ịrụ okporo ụzọ dịgasị iche iche na mpaghara ala Igbo South East. Ịhụkwanụ na emere ya ngwa ngwa, ọrụ ahụ bụ nke eji wee sio na nke a bụ nke ga-enye aka. A chọrọ ka a mara ebe a rụdebere na ebe ọrụ, marakwa ngwa eji wee na-arụ ya maọbụkwa ngwa edepụtara na a ga-eji wee rụọ ya ma e kwee okporo ụzọ ahụ bụ ndị nke si Ọnịcha gawa Enugu nakwazi ndị nke si Enugu gawa Makọdị. Ụzọ awara awara ndị ahụ onye isi oche nke otu njikọ aka bụ otu jikọtara ndị ọgbakọ sineti nakwazi ndị ọgbakọ nnọchiteanya ala anyị n'ọrụ ahụ. Aha ya bụ Honorable Akinola Alabi wee bụrụ ya kwupụtara okwu a na mgbede ụnyaahụ oge o du ndị otu kọmitii a wee gaa hụ aka na-achị steeti a Dr. Peter Mba n'obi ọchịchị steeti a dị n'Enugu. Fred Nnaji, onye nta akụkọ anyị, zitere ozi wee na-ekwu na Honorable Alabi bụ ihe gwara gọvanọ Mba na ha onwe ha bịara inyocha ọrụ okporo ụzọ ndị ahụ dị gọọmenti etiti n'aka bụ ndị nke nọ n'aka ụlọ ọrụ mmiri na maka ọrụ na mpaghara ala Igbo South East. O wee kwuokwa na ọ ga-eme ka ọ ga-anabatakwa ka ha si wee na-arụ ya bụ ọrụ ahụ. Ọ nabatara ka ụfọdụ ọrụ ndị ahụ si wee na-aga bịakwa wee gbarụọ ilu ka o si wee hụta na ụfọdụ anaghịkwa aga etu o kwesịrị ekwesị. Onye isi oche a wee kelekwa aka na-achị steeti a maka na inye ndị ọrụ ahụ ezi nkwado zuru oke. Na nzaghachi ka aka na-achị steeti a Dr. Peter Mba nọ wee kọwaa otu kọmitii a ka nke kacha wee dị mkpa na ọgbakọ omebe iwu etiti ala anyị. Ọ chọrọ ka enye Enugu a isi ọrụ a na mpaghara ala Igbo maka na okporo ụzọ bụ isi na nkwalite akụnụba dịka o si kwuo ya. O wee kelee gọọmenti etiti maka inye ọrụ ndị ahụ niile, bezie wee gwa ndị ji ya bụ ọrụ ka ha gbaa mbọ wee senite okwu. Ọ sịkwa na gọọmenti steeti a ga-abata ebe ọbụla e nwere nsogbu dịka okwu inye ụzọ maọbụkwanụ okwu metụtara ịkwụ ego iti aka n'obi. Gọvanọ Mba wezie gwa otu kọmitii a ka ha gbaa mbọ wee chekwado ya bụ ndị ọrụ ahụ ka ha mee ngwa wee rụpụta nke ahụ si Ọnịcha gawa Enugu nakwazi nke si Makọdị gawa Enugu bụ ụzọ awara awara ndị ahụ ya nakwa ọrụ ndị ahụ gbara ọkpụrụkpụ ndị ọzọ ha ji. Ụlọ ọrụ Nigerian Civil Aviation Authority bụ ihe fere ntụzụta na ha ga-enyekwa ha ezigbo mmachi bụ ndị ahụ na-arụ ọrụ n'ụlọ ọrụ ụgbọelu akpọrọ Qatar Airways maka ebubo bụ nke a sị na ha anaghị emezi ndị njem ha bụ ndị ala anyị bụ Naịjirịa. Ya bụ okwu a bụ ihe pụtara ihe site n'aka onye isi n'ọkwa dairektọ ha na-ahụ maka mgbasa ozi nke ya bụ ụlọ ọrụ ahụ ya nakwa nke ndị ụlọ ọrụ akpọrọ Consumer Protection bụ Michael Achumudu. Ya bụ okwu ahụ bụ ihe mere ka amata na ya bụ ụgbọelu ahụ nakwazi ụlọ ọrụ ha ahụ ka e kwuru na ha anaghị agbasokwa usoro nke ya bụ Consumer Protection dịka o si gbasata iwu ha bụ nke nọ na agba nke 19 ya na usoro iwu nke NCAA nke afọ 2023. Otu onye ji
aha otu NNPP wee zọọ ọkwa onyeisiala n'afọ 2023 bụ Sinetọ Rabiu Kwankwaso bụ onye mere ka amata na ya onwe ya bụ ihe ga-enye usoro na ihe nwere ike ime ka ya sonyere otu APC. Kwankwaso na onwe ya bụ onye kwupụtara okwu a oge ọ gwara ọha ndị mmadụ gbakọtara na Kano na be ya. O wee kwuokwa na o nweghị otu ndọrọndọrọ ọchịchị dịgasị iche iche nke na-enweghị ike ịnabata ma ọ kwanyere ugwu ọchịchọ nke otu ndọrọndọrọ ọchịchị ya makwa ihe ya na ndọrọndọrọ ọchịchị so. Ha ruru ndị ala anyị bụ Naịjirịa dị 106 n'ọnụọgụ bụ ndị kwuru na edepụtara aha ha n'ime mmadụ 660 bụ ndị ọ bụ na ekwuru na ha bụ ndị edepụtara maka mba ụwa niile ndị a nwụchiri na mpaghara mba India. O wee bụrụ dịka o si metụta ịtụ mgbere ọgwụ ike n'afọ gara aga. Ka esi wee gụkọta ya bụ ihe bụ nke si n'aka ndị nke akpọrọ Narcotic Control Bureau, nke ozi ha na-ewepụta kwa afọ bụ ebe ọ na-ewepụta na abịa na ngụkọta ahụ na mmadụ 18 bụ ndị Bangladesh, mmadụ 14 bụ ndị Ivory Coast, mmadụ 13 si mba Ghana, ebe 10 n'ime ha bụ ndị si Iceland. Wee kwuo na a nwụchiri ndị a niile n'ihi ibu ọgwụ ike. Onye Union Home Minister nke mba India bụ Amit Shah bụ ihe wepụtara ya bụ ozi a oge ha nwere ọgbakọ nke abụọ ha nke ọgbakọ ukwu ha kpọrọ National Conference nke ndị isi nke otu ahụ na-achụ ọgwụ ike na steeti dịgasị iche iche ya nakwa na nke otu union ahụ. Jisi ike na-esonyere anyị n'ọbụ ozi anyị ndị a, banye na Radio Garden app gị site na Google maọbụ Apple Play Store. Ị ga-esonyekwara anyị na webụsaịtị anyị na www.esbsenugu.com. Anyị nọ na YouTube na @esbsenugu-official, na Instagram ọ bụ na esbs.enugu, na X ọ bụ na @Enugu State TV, Facebook anyị bụ na esbs-enugu, ebe TikTok bụ na esbs.enugu. Na mmechi ndị a wọrọ anyị isi akụkọ. Anyị mere ka ịmata na ọgbakọ mmebi iwu etiti ala anyị bụ ihe na-esosi ha ike bụ ndị ahụ enyere ọrụ ịrụ okporo ụzọ nke ọ bụ gọọmenti etiti na-arụ na mpaghara ala Igbo South East, nọrọ ebe ahụ etosi aka na-achị steeti a maka ọrụ mmepe ya. Anyị mere ka ịmata na otu ahụ akpọrọ NCAA bụ ihe ga-amachi ụlọ ọrụ ụgbọelu Qatar Airways maka imegide ndị njem ha. Ọ kọrọ n'aka ụwa anyị nke ugbu a dịka Judith Ohini na ndị otu ya si wee hazie ya. Abụ m Austin Nwabueze, ka emesịa.